Gọvanọ Soludo Ekwunwuola ịdị uchu ya n'ịkwalite ọdịmma ndị ọrụ Anambra steeti. Gọvanọ kwere ya bụ nkwa n'emume ụbọchị ndị ọrụ were ọnọdụ n'Awka. Onye nta akụkọ anyị n'obu gọọmenti Valentine Mbadowa wetara akụkọ a. Na-achị steeti a bụ Ọkammụta Soludo onye soro ndị ọrụ nọ na steeti a wee merube ihe mmemme ndị ọrụ nke afọ a nke na-eme na ụbọchị mbụ nke ọnwa Mee n'afọ ọbụla kwupụtara na ọchịchị ya ga-agbanyesi ike ijikọ aka ọnụ ya na ndị ọrụ nọ na steeti a n'idozi Anambra ma mee ka Anambra steeti chawapụ n'uju. Ya bụ aka na-achị steeti a kwuru nke a n'oge ọ na-agwa ndị ọrụ niile nọ na steeti okwu ebe ọ keneziri ndị ọrụ maka nkwado na enyemaka niile ha na-enyere ọchịchị ya kamgbe ọ malitere ma kwee nkwa ịga n'ihu n'itinye anya n'ihe gbasara ọdịmma ndị ọrụ nọ na steeti a. Ọ kpọkụziri ndị ọrụ nọ na steeti a ka ha bụ ndị ga-agbanyesi ike inye ọchịchị ya nkwado n'ịrụpụta ebumnobi ọ nwere wee nye steeti a nke bụ ime ka Anambra bụrụ ebe kacha mma ibi ebi nakwazi ebe mmepe tọrọ atọ na nchekwa ndụ na akụ na ụba dị. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa chairman nke Nigeria Labour Congress nke Anambra steeti bụ Comrade Humphrey Nwafọ nakwazi ogbo ya nke Trade Union Congress of Nigeria bụ Comrade Chris Ogbonna n'okwu ha dị iche iche toro nnọọ Ọkammụta Chukwuma Soludo maka mbọ dị iche iche ọ na-agba ime ka Anambra bụrụ ebe udo na-achị ya nakwazi ebe mmepe tọrọ atọ dị. Ndị eji okwu agba izu bịara ya bụ ihe mmemme gụnyere osote aka na-achị steeti a bụ Dọkịta Onyekachukwu Ibezim, onye okwupụta okwu nke ụlọ omebe iwu nke steeti a bụ Right Honorable Uchenna Okafọ, onye ji ọkwa President General nke Anambra State Association of Town Unions bụ Barrister Titus Akpudo ya na imerime ndị ọzọ. Ndị ọrụ dị iche iche bịara ya bụ ihe mmemme gụnyere ndị ọrụ si n'alaka nke Trade Union Congress, Nigeria Labour Congress, Nigeria Union of Journalists, National Union of Local Government Employees, Nigeria Union of Teachers na imerime ndị ọzọ.